mana ebe aka si eme the highest sexual assault bụ n'ime ahịa ka ụmụ nwaanyị kacha enweta the highest sexual assault. It is very bad. Ịbata ime ahịa ifu ndị ya na-adọ gị n'aka, and ebe o si ka njọ bụ na ndị achọkwa ịma ma ịbụ nwunye mmadụ. Ha chọrọ ịma ma ịbụ nwunye mmadụ, ma ị tọrọ fa atọ, ma ị bụ ọgbọ ha. All those boys na-anọ n'ime afịa na-adọ gị aka, so mbịa na-eticha gị aka n'ike. So God, so mbịa na-akụ eri ihe ha dọgidezi gị, ọ bụzie na ikwero ha akọbazie gị, akọba ihe juru fọ ọnụ, ihe atọka ụtọ na bed, ihe emekwa God, and all manner of rubbish. Dịka ọ bụrụ ndị dịka mbie na-abịa ya, kwefere unu nwa bụ ndị na-adọ mmadụ aka n'ahịa, unu ya last village, because I will never cross the shop gị na na-ego anything. Ọ bụrụ na na-abịa bịa shop gị bịa go, ọsọ gị rebe ogologo ndụ na-arụ isi ike, for the fact na idogo m aka, for the fact imetụgo m, iwere gị aka gị metụ makwa ego bụ skin care, for the fact iwere gị aka gị dọọ m si m na mbịa go oge ahịa, mmegozi gị ya ahụ. Also, give ogologo na isi ike megozi gị. I'd rather go for the alternative. I'm telling you. Think of room unu ya last village. Kwụsị no that rubbish. That's when ja kambo. Kembo mbo kan na aka. Mbo so that mgbe ị lara ya ji sarụ. Ofu ichete yes no we one lady ndọrọ aka na ahịa onye ọbịa ka m mba anọ. Next time ọ bụrụ onye ọbụla efu ka ya na-ada aka. Ebu na-ezuzu shezuzu. Or let me do mmadụ aka before onye ahụ ego gị ahịa. Or let me do mmadụ aka kụọ eri ihe juru gị ọnụ before onye ahụ ego gị ahịa. Amakwa m ihe ọ na-ewute onye ọzọ ka o si ewute. That thing na-adịchacha m disgusting. Ofu aka iji emetụ ego. Aka iji emetụ ego. Ofu aka iji emetụ ego si nso ụtụtụ. Ofu aka iji adọgharị ndị mmadụ ma ndị mmụọ ma ndị mmadụ. Ka ihe abịakwa were abịa dọọ m nwa metụ m n'aka mụ asịfa dị ole efu desi adị m emetụ onwe m aka ma mba ha na mfu ana na m sweat go mfu ana na dust ebego n'aka adị m emetụ onwe m aka anyhow because my skin is very very sensitive. Apụta na adọgharị gị aka. Fine girl bịa gotere m ahịa lekwa ike ya.